Soludo one bafo. What do Basinta? Obi dị anyị ụtọ. After this tunnel, ọ ya chibo nano before Jema Abuja. Ọchịcha nke no ọchịwa ọzọ. Ọchịcha nke ọchịwa ọzọ before Jema Abuja. Nkelele nyanyi ụtanga. Onye tinyere eze na mmadụ apụghị ịga ya mgbo. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex. Onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị obodo ọba ofe mmiri ya na obodo Ugbene nke nọ n'ime okpuru ọchịchị Ọka North nke steeti Anambra ewerela obi jupụtara na aṅụrị wee kelee aka na-achị steeti Anambra bụ gọvanọ Charles Chukwuma Soludo n'ihi nkwa nke ha si na o kwere ndị obodo ha tupu ọ banye n'ọkwa ọchịchị bụ nke ọ batarala wee mezuo ya bụ nkwa nke o kwere ha. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke anyị nwetara n'aka ndị ụlọ ozi Anambra State New Media bụ ebe ha nọrọ wee gosi ọtụtụ ndị mmadụ ndị si na ya bụ obodo dịka ha na-egosipụta ụdị afọ ojuju ha nwere n'ebe ya bụ gọvanọ Soludo nọ. Ya bụ nkwa nke ha si na gọvanọ Soludo kwere ha ma mechaa mezuo ya bụ okporo ụzọ nke gara n'obodo ha bụ nke imirikiti n'ime ha kọwara na ha matara ya bụ ụzọ dịka ajọ ụzọ kamgbe ha dị na nwata. Dị ka ha siri kwuo, ha si na n'ime ndị niile bụ ndị chịrịla steeti Anambra ọtụtụ afọ gara aga na onwebeghị onye n'ime ha ọnọdụ obodo ha metụrụ n'obi ka ọ rụọrọ ha ya bụ okporo ụzọ bereso ya bụ nwa mgbaafọ bụ gọvanọ Charles Chukwuma Soludo. Ha gakwara n'iru wee kwuo na ha ga na-esogide na-akwado ma na-atụnyere ya bụ gọvanọ Soludo n'ọkwa ọchịchị ọbụla nke ọ pụtara ịzọ n'ọdịnihu. A sịla na Solex si kama lere onyonyo ya. Soludo n'ibu mma onye tinyere eze na mmadụ apụghị ịga ya mgbo. Onye tinyere eze na mmadụ apụghị n'anya oyoyo. Afa m bụ Julia na-ezu nni ekwenye. Abụ m onye Ugbene dị n'Ọka North. Ụzọ nwanụnụ bụbu ụzọ dị njọ n'oge papa anyị na-agụ praịmarị skuul. Ụzọ nwa bụ ụzọ dị njọ a na-agarị aga kachasị ọkụ akwa ọba, mana immediately Soludo batara n'ọrụ wee banye na gọvanọship. Ọsọ atụnyere agwọ anyị bụ ndị Ugbene mgbe niile tụọrọ Soludo agwọ ya ka nọ 1 2 3 okwekwa na ya ga-alụ ụzọ ọnụnwa nru onye n'isi ebe 1 2 3 asị n'ọrụ akwụnya bụ ụzọ lunde Christmas aka nwanne nwaanyị natara jeje na-enwe aṅụrị. Grace of God, latest December next year. I want to come back here and drive from the beginning for our family. Thank you. So obi dị anyị ụtọ. Soludo nwa mgbafọ ọ bụ ụbọchị nta obi dị anyị ụtọ. After this tunnel, ọ ya chibo nano before Jema Abuja. Ọchịcha nke no ọchịwa ọzọ. Ọchịcha nke ọchịwa ọzọ before Jema Abuja. Nkelele nyanyi ụtanga. Soludo Pambo Okechukwu onye ji aka. Abụ m onye obo ofe mmiri. Lụọ ya gị elu n'ọga ofe mmiri. Ụzọ be anyị efu bụ ụzọ obo ofe mmiri efu. Nna agbụ ya before. Ma since Soludo bata ihe dị iche dị n'ụzọ anyị. Ụzọ anyị jọrọ ajọ njọ, usie njọ ike. Nke bụ na a na-agarị aga isi mmadụ obo ofe mmiri na ọ na-agba ọsọ ịbịa ọba. Maka Soludo banyere na the city. Ọkwa anyị nkwa n'ụzọ ọba na etinyere ya akwụkwọ ya alụ anyị ụzọ ọba. Soludo ebe obo ofe mmiri tinyere akwụkwọ. Ọlụokwula anyị ụzọ ọba lobi esepụ aka 24 hours ọ nọ ọrụ. Gwa ya na ụzọ anyị esi ebe a pụọ ya mere m. Briji ya nọrọ na briji. So na Soludo na anyị na-ekene ya na ọchịrị mma ya achị ọzọ. Soludo na ọlụ ọ na-alụ n'obo ofe mmiri na anyị na-ekene ya na-ekenesi ya ike. Si ya jide ka o ji ma free education ọ yelu na Anambra steeti. Anyị na-ekene ya ọfụma. Anyị na-ewagharị na-ekene nọ mpa nnekwu ka ọ bụ. Ọ ya adịrị ya mma. Ọba dị elefu echitelefa. Soludo chitere obo ofe mmiri. Anyị ma nchefunata ya. Ebe ọ bụla ọ kpọrọ anyị azị ya. Second turn anyị azị ya. I can let you know. We have a lot to testify about Soludo.
ndụmọdụ ife wee rute kịta na ụzọ adịrọ mma ma kịta na soro udo abịago wee mee ụzọ anụ ọdụ mma so ekene na-adị soro udo na nke ọlụ ekene dị ya na nke ọlụ na ekene ga-adịkwala ya na nke ọ ka ya alụ n'ilu soro udo atigo mma ana ọ ka ga-achịkwa ọzọ. Akụ ikirichala ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya deere ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye ekelekwa gị wee na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na aka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụ ma Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze mụ ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwa tụsara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.